osisi ahụ afa nwa ahụ bụ afọ osisi ahụ bụ ọfọ abịazie wepụta ya kpọkwa ya mgbe ọbụla ọ chọrọ ikwu okwu n'eziokwu maọbụ na ọ chọrọ inye ngozi etu n'okpuru ụmụ m ha chọrọ m igozi ụmụ enwe m si kedu afa gị I'm blessed. What's it? I'm blessed. No, God, very well. Get that for you. Show to you. No, God, very well. Obona, no, God, very well. It's just no, God, very well. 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 What for you? No, God, very well. No, God, very well. No, God, very well. Ọ ga-adịrị ụmụ wee jide ofe n'aka wee sị na ụmụ m niile na ọ ga-adịrị ụmụ mma n'eke ọ ga-adịrị ụmụ mma n'orie ọ ga-adịrị ụmụ mma n'afọ ọ ga-adịrị ụmụ na nkwọ gị na Chukwu gị na na etu a sikwa aka ọ ga-adị asị n'afọ Chukwu gị ka abịa ma ụfọdụ ya soro ibi ya lee na mgbe ahụ nkụli ya n'ana gekwa ntị ife ji akụ ya n'ana mgbe ikuli ya n'ala ukwu niile ahụ ikwunyere abanye n'ime ya ikwu ya n'ala ọbanye n'ime a onye kpatara okwu ọbụla ekwuru n'ọfọ ọ na-afịa arụ mmebi maka na mgbe ikwuru ọfọ n'ala ọ dị ka mmadụ ịkụ mkpụrụ okwu ya n'ala hello ọkwụrụ mana na onye na-akọ ife fama na-akọ ife ọ chọrọ ịkọ ife omebe a oti ya n'ala o mesịcha ya ekwuo ome ukwu okwu na-ekwuru esi ọ ga-adịrị ụmụ ọ ga-adịrị na ọ ga-adịrị etu o si kwa ego gasị okwu na-ekwu olile ọkụlia in the spirit world down okwu ahụ the power abana n'ime a so sometimes nwere ike 10 years later obido na-apụta ọ site n'ọfa ka ndị ọcha ji oge ha fụrụ ya mgbe ha bịara ha wee fụ ya fụ ihe anyị na-eme wee fụ na ike dị na ya ha wee sị so etu aka ndị a si adọla ike etu aka ha si ekwubi okwu ha wee jee kọpị ya wee kpọọ ndị ikpe ha ndị lọya ndị jọji wee sị ha jee welekwa ọfọ ọ bụghị na afụ jọji n'ụlọ kọt n'ụlọ ikpe o nwere osisi ọ na-eji n'aka ha kpọrọ ya gafụl ha kpọrọ ya gịnị gafụl good gafụl ahụ ọ anyị nwa nwe ya ọ anyị nwa ka ha fụrụ n'aka so mgbe ọbụla jọji chọrọ ikwu okwu ọ sị guilty or not guilty guilty I hereby rule this case is adjourned ọ bụghị na afịa ọkpọ ya pam off mana ha bịa ha sị na nke ha dị mma site na nke anyị ọpị na aghọta mana ọ na-aka anyị kafa si nweta ọfọ bụ ihe ọma ọfọ bụ ihe eji ekwu okwu ndụ ọfọ bụ ihe eji ekwu maka e nwere ọfọ dịsị iche iche mana anyị ga-ekwu maka ọfọ dị iche iche mgbe ọzọ anyị ga-anọkọ ka m gwa unu ụdị ọfọ enwegasịrị n'ife ọ na-alụ o nwere ọfọ nwaanyị nwere ike ibu ọ bụ na nwaanyị ahụ nọrọ ọrụ mmụọ ọpị na-aghọta nwa ọfọ ka na ọfọ nwa nke bụ n'ọnụ okenye ka e na-ebi ya nwa ọfọ chi enwegasịrị ọfọ dịsị iche iche mgbe ọzọ anyị ga-anọkọ anyị ga mana ihe na-akọwara ụmụta na ihe a bụ ọfọ n'Igbo ji ekwubi okwu n'eziokwu ya kpatara eji asị na ikpe kpere n'ọfọ ka mmụọ ji eje ọgụ hello ikpe kpere n'ọfọ ka mmụọ ji eje ọgụ ikpe kpere n'ọfọ ka mmụọ ji eje ọgụ mgbe agha si ikpe kpere n'ọfọ pụtara ikpe kpere n'eziokwu mgbe ọbụla ị na-ekwu eziokwu iji ọfọ ọ bụrụ sọsọ mgbe iji ọfọ a n'aka ka o ji bụrụ okwu na ị na-ekwu isi na-ekwu okwu a na ọfọ na-eji m ọfọ ịmana ikwu n'eziokwu maka na ọfọ bụ mmụọ eziokwu ụlọ nakwa ya gbatụrụ ndị gị nwanne m ekene m ngwa nke a bụ